nke echi na zere o nwere ife nchọ ka m kọwara gị ịmalụ maka onye ọbụla na-agwọ ọgwụ ma ọ bụ na-agba mbọ na-ablọgụ ndị mmadụ ife ọma na-abịara ha ma ọ bụ ndị a na-anara ndị mmadụ ife ọma ha nwere wee na-ebi ndụ ma ọkwazị ndị a na-egbu ndị mmadụ maka na ha araghị ka onye ahụ si aga n'iru. O nwere ike ị na-eme ihe niile ahụ ọ na-agalụ gị na ife mekwanụ ndị ahụ iji wee na-egbu ndị ahụ ị na-egbu bụ maka na ndị ahụ amarọ chi ha, ndị ahụ onwegwo ebe ha tichere aka. Ọ bụ n'otu a ka a ga-esi wee na ụfọdụ bụ ndị edufuru ụzọ ka ha ghara ịmachi ha ka e nwee ike wee gbuo ha, mana o nwere ibe ya emekezie okuke emezie gị tinyezie gị chanel gị onye ga-abụ imezio onye ahụ egbupụta gị ụwa mụọ gị amụ. And ife mekwanụ mbụ ụfọdụ ana m afụ ndị mmadụ asị na Baịbụl ha sị na ihe ndị mmadụ ji were ndị ọjọọ ji were anọ ogologo ndụ na ọka ha nwee ike wee chegharịa. Ọ bụrụ ya bụrụ ifu na amalọ ihe anyị Baịbụl desivu unu maka na otu aka Baịbụl si odesivu unu wee sị na onye mejọọ mmadụ ya mgbaghara na a ga-agbaghara. Ọ bụrụ ya mana amarụ na ụwa anyị nọ n'ime onye ọbụla mere ihe ọjọọ adịghị agbaghara ya agbaghara. Ihe ọ na imere ị ga-ata afọ ya. Onye si na ibido mewe ezigbo omume bụ na afọ ị ga-ata ebenata, mana ọ bụrụ ya taa afọ ị ga-ata afọ ihe mere. Maka na Baịbụl a mere ihe ọjọọ ji wee ka nkụ. Ọ maka ihe ndị ọcha wetara uru mere igbu mmadụ ji wee karịa nkụ too much. Maka na ha firi na onye mechazi ihe ọjọọ na-asọ onye mechazi ihe ọjọọ ji elu ụlọ ụka yọọ mgba na a ga-agbaghara ya. Even ma ndị dibịa, even ma nwoke a na-asị na ya ka nsogbu na o mechara chegharịa bụ Baịbụl, ọ bụrụ na o nwere ihe ọjọọ o mere na o gburu ndị mmadụ ọ ga-ata afọ onwe ha mgbaghara. Baịbụl ọ na-ewe onwe ya ka ọ na-eme maka ọ ma afọ ya ọ na-ata ya. Agwụ na ebe ọ nọ na aga ebute ife enwere ụwa mmụọ enweghị n'igwe nke eji enwe ọkụ ma n'ụwa mmụọ ka enwere. And ị nwere ike ịmata ihe na-aga n'ụwa mmụọ ọ bụrụ na ịdị connected to ya chi. Ife mere ndị onye ọbụla ji ndị na-afụ na-eme ihe ọjọọ ji wee na-arụtere aka apụrụ ya na bụ n'ọka ha Chukwu chọrọ iji ha ka ha were anya ha na afụfụ ha ga-ata wee fụ ndị agha mere ife ọjọọ, ndị nke ahụ o zipụtara ka ha rụọ ọrụ n'ụwa ha jiri na-agba mgba ka ha gbuo, ka ha nọrọ ndụ na-ata afọ efu onye ahụ ka ọ na-aga n'ihu fụ onye ahụ fife ọ kwadoro onye ahụ na o mere ha ji wee na-arụ ka ha na-anọ ogologo ndụ. Ogologo ndụ ha na-anọ bụ afụfụ ka ha na-ata maka okuke chọọ ka ha tawere afọ n'ụwa ha takwa ụwa ọzọ ha taa. So ọ bụ na atazi ụwa ọzọ a ọ bụzi na ha ga-echenji bakọs ife ọbụla i mere nwere oge. O nwere ụfọdụ ndị mmadụ na-ata afọ n'ụwa bụ ife ha metere n'ụwa ochie, and o nwere ike ọ bụrụ na ife o metere n'ụwa ochie gwara ntị na ọ ga-ata afọ wata ụwa ya niile, and ọ ga-ata afọ wata ụwa ya niile. Nọ ya ka m ji wee na-akụzi gị mmadụ ịkwụwa aka ọta amaka maka na Baịbụl mere eji wesu na ime ife ọjọọ na a ga-agbaghara ya. O jee nkwupụta na a ga-abasị ife ọ na imere ya ata afọ ya. Ọ ya bụ ife ọ na ị na-eme uche gị dị ya. And ọ bụrụ na o nwere ihe i mere imesi ya ka nọ ndụ ị ga-anọ ndụ. O nwere ike nye n'ọya ihe ayagide ị nọ na-akwụ ọya ị na-anụ stori onye ahụ ịgbachiri ka ọ ghara ịgara na mma ị na-apịa. Ma ọ bụrụ na ị metara onye chi efu n'anya mmụọ ya na ya so edobe gị ọdụ ndụ ọnwụ ka mma.
o mgbe ụfọdụ ị na-anụ na asị na onye a ga-anọ ndụ na-afụ ọnwụ ya anya. Ọ ihe mmiri bụ mmadụ ịnọ na-ata afụfụ ebe ọ ma na ọnwụkwa na-anwụọ, mana ọ na-afụ ọ na-anọ na-afụ afọ ọ na-ata ya. Onye ga-eji asị na onye anọ ndụ na-afụ ọnwụ ya anya, ma ifu mmadụ asị gị na ị ga-anọ ndụ na-afụ ọnwụ gị anya. Ọ ife mmiri. So na-akọwara gị ka ibelata aka, wepụ aka n'ihe ọjọọ, ka ị mara na o nwere onye iji wee bịa ụwa, na ife iji wee chọpụta onyinye ahụ bụ na ị na-eme ndị mmadụ ife ọjọọ, ị na-etinye aka n'ihe ọjọọ, ị na-achọ chi n'ebe chi adọrọ. Mgbe ị mata chi gị, ọbụla mmadụ niile, mgbe ị mata chi gị, chi ga-egosi gị ya. Ọbụla mmadụ niile ga-amụ ife a ga-abụ. O nwere ndị ife sọkwa gị mee, dibịa sọkwa ya na gbaa afa, pastọ chụkwara na bụ ife sọkwasị mee. Ndị ọbụla nyere wetara onyinye wee bịa ụwa chụkwa hapụ ụzọ ha ya afụ, ha ma mfe ihe ahụ ị ga-abụ n'ụwa. Oresi na tapụ to your inner spirit, read to it. Onye ka njiwa na-akụzi nke nwekwenye n'onwe gị. Nkụzi m abụrọ ka ifebe m ma ọ ka ikwenye nọ ka iberi ibuo n'onwe gị, kpewere onwe gị ka ị nwee ike wee ghọta ife ọbụla nke na-eme n'ụwa. Mgbe ị kwenyere n'onwe gị, ebe sọ gị na-eji onwe ife ga-eme gị. Tụsasịa nkụzi ma like ya, share ka iwe nye ndị ọzọ aka, ma mbọ tinye ya n'ọrụ maka ọdịna mma gị.